Ụlọọrụ Atelier Consulting Engineers Limited India bụ ndị nke nyere ọrụ n'aka site n'aka Gọvanọ Chukwuma Soludo ka a wepụta usoro a ga-esi wee lụọ ya bụ nnukwute agịdịgị ụlọọrụ na-emepụta ngwaahịa AMIC n'ime steeti a bụzi ndị nke gara n'ikwu wepụta eserese usoro a ga-esi wee lụọ ya nyeze ndị ọnụụlọ n'okwu maka itinye n'ọrụ nakwa itinye n'akwụkwọ kwesịrị ya bụ ihe mmemme bụ nke achịkọbara site n'aka otu Anambra State Investment Promotion and Protection Agency ANSIPA nke were ọnọdụ na ụlọ mpaghara ụlọ ọgbakọ International Convention Center nke dị n'Awka tinyekwara ndị ọnụụlọ n'okwu site n'aka ụlọọrụ ministri nke ga-anakwazi otu ọrụ ejensi dị iche iche na-alụ ọrụ n'ime steeti a nke gụnyere obodo a ga-anọ wee lụ ya bụ ihe ndị nke nna nke ga nọrọ onwe otu mmadụ nkịtị ndị ọrụ mgbasa ozi na ndị ọzọ bịagbadoro Ebeleeze onye nta akụkọ anyị ga-ewetara gị Awka. Ka ọ na-agbape ya bụ ọgbakọ onye kọmishọna na-ahụ maka indọstrị Maazị Christian Udechukwu kwuru na ya bụ nyocha bụ nke na-agbado ụkwụ n'obodo dị iche iche bụ nke a ga-eji chịkọba akwụkwọ tupu ha na Gọvanọ Soludo anọkọ dịka o siri kọwaa ya bụ Mixed Use Industrial City ọgbara ọhụrụ bụ ebe ụlọọrụ ndị ọgbara ọhụrụ nakwa nke ndị obodo ga-anọ nhatanha. Kọmishọna ahụ maka na ọkammụta Ọfọnza Amucheazi ya nakwa onye nke agrikọlchọ Dọkịta Foster Ihejiọfọ kenere Atelier Consulting Engineers maka iwepụta ya bụ amụma n'akụkụ nke ya. Kọmishọna ahụ maka ọkụ na mmiri Maazị Julius Chukwuemeka nakwa onye Special Advisor nyegara Gọvanọ Soludo n'ebe o mepụtara ire ọgwụ ọgbara ọhụrụ Dọkịta Godwin Nnadozie kọwara ya bụ amụma dịka nke ga-enyere aka wunyite Anambra mpaghara South East nakwa Nigeria. Ka ọ na-ewepụta amụma maka ya bụ ọrụ onye Managing Director na Chief Executive Officer nke Atelier Consulting Engineers Limited India Maazị CS Narayana wepụtara etu ndị eji okwu agba izu ga-esi wee mee iji wee rụọ ọrụ ahụ nke ọma. Ka ọ na-achịkọba ya bụ ọgbakọ onye Managing Director nakwa Chief Executive Officer nke ANSIPA Maazị Maka Okoye kwuru na ya bụ Mixed Use Industrial City bụ nke ga-ewepụta ọrụ n'ebe ọ dị ukwuu. Ya bụ ọgbakọ bịaziri n'isi njedebe dịka anọ na-ajụ ajụjụ ma na-ewepụtakwa ụsa ya.